Afụlụ bụ ọmụlịcha nwa agbọghọbịa dị m mma. Wee fịa na ọ laiki anya, wee jekwubie wee sị ya na m chọrọ ịnụ ya. Ọ sị m oke na nsogbu adọrọ. Wee nụ atị ya. Since afọ nnụ atalị ya, mgbe ọbụla ego m a na-efu. Ndobe ego etu anụnwa, mgbe ụfọdụ enwe m ike dobe 10,000, mmesizi ọ bụrụ 6,000. Nna ajụkwa ya na-asị ya kedu ihe na-eme ego m? Ọ sị na ya mụrụ nwaanyị ka nụrụ ọfụ ka na-eme enjoy asị onye nụrụ nwaanyị ọfụ. Ihe agwụ m ike maka na ihe a ada emebu o. Ọ da emebu before mgbe nụbụ ya. So ka ihe a meketara mgbe bidozie ngapụ mgbe ego m n'ukwu. Yes, mgbe ya n'ukwu buru ya pụọ. So onye na-ezu oshi anụnwa wee chọkọtazie n'ego m ọfụrọzi. O wee jee wee zulu nke nwunye die. Di ya wee bata wichi bụ nwanne m nwoke. Wee chọba ego onunwa ọfụrọ. O wee na-asị onye ji ego onya wepụtakwa ya na ya ma ndị. Echekwa na egwuregwu. O wee lụọ that day n'abalị. Esi na ọ bụlụ na ego onunwa apụtara na ya ga-eje na-alụ nsị na ya ga-atụ alụ nsị. And na ife ya ga-atụ bụ alụ nsị bụ onye wele ego afọ. Na o nwere ka ya ga-esi wee di ego maka na ya sevụlụ ego ya ga-eji wee mee ife. Akwanya o wee lụọ n'abalị nwunye m wee kpọta m wee sị m na ya dụsọrị na ọnya nwa wele ego afọ. Ngwa nsị a ka maka ego ndị ọzọ niile ọ sị na ọnya nwa na-ewere ụfọdụ mana ọ bụrụ ọnya nwa wechala fancha. Unu amagolo ife ga-anụ ngwepụta ụtụtụ wee gwa nwanne m nwoke wee sị m gịnị wee tie wee sị na m ga-akwụ ya ụgwọ afọ wee sị ya na m ga-akwụ mana ọ ga-enwelụ m ndidi na nwayọọ nwayọọ ka m ga-eje wee kwụ. So kwanye a wee nọla na wee na-eche ihe a agwụ m ike wee sị mba wee kpọọ nwanne m nwoke wee sị ya na this guy ya ana na nkene Chukwu na ọka amụtarala m nwa mana o gosi na ọ na-eme aka na abụ. Nwanne m nwoke ni nke si na ya ga-atụ alụ nsọ atọ na ọyọba m sị m ma achụ ya na nchụ ọnya kịta na ọ ga-adụzi ka ya sị na ọnya nwa mere nji wee chụọ nwunye m na ọ bụgodu na mma achị ya m uchelu ọ bụrụzia na ozu oshi ọzọ de na-ejidezi enye ka nchụ ọnya mana ihe niile ọ na-ezu m ejidenuromie ọ were ige na nwanne m nwoke si na ọ ga-atụ alụ nsị. Kedu ka isi ya kwete do na nna suspect kwa na ọnya nwa mana ịgbagolu ọ na suspense ka ọ ka nọ na ọ ka bụrụ real. Mana ọ bụrụ na ụdị nwaanyị amụọlụ m nwa kedu ife m ga-akọlụ chi m ma ọ bụrụ na nwa afọ ihe enye. Nwanne m nwoke wee na-ayọ m sị na m biko na ọ ga-echenji. A na-ekwu ndị be Fabia na-ayọ sị biko na ọ ga-echenji na ọ ma mmezi na etu ejidegoli kịta na ifere abaghị ya iru nkewa. Andị na o melie na adị elizie ibongi maka na si ihe nụ ya n'isi bụ ya tụwakwa nwaanyị ime na ọ ga-amụri onye oshi. Akwa ifugo ya wee chọọ ka amara ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụ ka nwoke anụnwa mee ọ bụrụ na ọ gị nwa bụ di nwaanyị a ị ka ga-anụ ya. Ọ dị unu ka nwaanyị a ọ ga-echenji na ọ ma nzuzi oshi. Ọ bụrụgodu na o zuru oshi afọ a na-ekwu maka ya kịta kedu kwenu maka echi? Chineke nwaokolobịa sị m na ya bakwa moto ndị oshi o n'ime obi na ya chọrọzi na ebelivuru na this girl ga-echenji na o chenji godu na o nwere ike ọ mụọ nwa ga-enwe ọbara oshi mgbafọ omebielu fa ezinụlọ fa na emego nnọọ dị mistake mana ya chọọ correct ya kịta. Ọnya ka na-anụ nwaanyị a ka ọnya chụọ ọnya jee chọọ nwaanyị ọzọ. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.